mana nke ka mkpa tata anyị chọrọ ikwu maka ya bụ na anyị na-agba mbọ ịkwalite asụsụ na omenala Igbo na Amerịka ebe nka na ugbu a. Anyị nwere mmakpọ Zoom klaasị anyị na-ekpokọlọta ka ndị nne na-agwa ụmụ ha ka ha nwee ike ịbanye na klaasị anyị na-enwe wee na-amụ Igbo. Eme n'afọ 3 ugbu a, nwere ndị na-esi na Britain akpọ, nwee ndị si Canada akpọ, nwee ndị si mpaghara dị iche iche na Amerịka wee na-akpọ. Igbo anyị na-akụziri fa, anyị gwa ha na ọ bụ sọsọ anyị kụzi Igbo ọ bụ na ozuona nọọ anyị kụzi Igbo, nne na nna ụnụ ga na-asụrụ ụnụ Igbo n'ụlọ. Anyị mepekwa YouTube channel ka anyị nwee ike na-akụzi Igbo, anyị na-etinyebe afọ ha esi na egwe na-amụrụkwa Igbo. Ọ bụ sọ YouTube ha nwere ike si na YouTube ọbụla na-amụrụ Igbo. Ihe dị mkpa bụ sị mụrụ sụrụ Igbo. Nke ka nke bụ na anyị na-agba mbọ na-agwa ndị nne na nna ọrụ dịrị anyị bụ ebe anyị gbakọlọta dịka ndị Igbo ka anyị na-asụ Igbo. Na mgbe ụfọdụ anyị bịa ha na ebe anyị kwesịrị isi Igbo anyị amasụ Igbo, enwere ike nne na nna ịsụ ha Igbo, ụmụazị gbakọlọta ọ bụ so Igbo ka anyị na-asụ, fa ma ghọtazi kedu ihe Igbo a, kedu ihe Igbo a bara, kedu ya na-asị amụmụ Igbo. Mana ọ bụ na anyị gbakọlọta ebe ndị Igbo nọ anyị a na-asụ Igbo, o nwezi onye ọcha bịara nụ anyị akọwara ihe anyị kwuru na-asụkwa Igbo anyị. O nweghị ebe a na-aba bata ndị ọcha akwụsị ịsụ ihe ha na-asụ sụbazie nke anyị anụ. Anyị ama eji ọ bụ eziokwu na anyị na-anabata ndị Igbo na ma anyị hatụfụzi nke bụ nke anyị, maka na anyị nwere ndị bịara n'ihe anyị na-eme. Ya bụ nọọ ihe dị etu a ka bụ ihe anyị ji esi na anyị afụ nwa bụ ndị na ihe omenala ndị ga-adịrị ndị ka nke anyị were dị ndị na-ekwu ya ikwere na-egwu na ihe ndị otu ya, ka anyị sokwa tikwa ọnụ gwa ndị be anyị ha biko onye ọbụla mara na omenala anyị bụ nke anyị, na anyị amatụfu nke anyị maka nke ndị ọzọ. Omenala anyị nwere ndị dị mma, dị ezigbo mma, ndị anyị ga-akwadosi ike. Nwe nke a dị mma malite esi wee mee ka ọ dị ma o kwesịghị anyị edebe na-akụ, mana anyị amatụfu omenala anyị maka ndị ọzọ.